O nwere owu ibe na-agbawa m obi nji ebe akwa alirie. Kedu ibe bụ na nwanne ji ejekwuru nwanne ya nwanne m bụ ime ego ọnwa na-atọ na-abịa abịa eje m enyekwa gị ya. Nwanne m sigodi na London tiri m abịa ọ bata nlabi elecha ha eje m ezinatalu gị ego. Nwanne ya chọzie ka obi ya ahịa o si ikwa una ka mmadụ marụ ịgwa una Okeke ịgwa una Okoye ịgwa una Okawọ na ị na-ebi ime abịa. Onye bịazi ibiri gị ego ọ karịa 200,000 ọ sị ga-agwa una nne mụrụ gị gị gwa una nna mụrụ gị ga-agwa una nwanne gị. Iruzi mechie ọnụ ịnwa anwa mechie ọnụ onwu ga-eruene. Ya bụ onye ibiziela ego ibicha ya ego o ruzie mgbe o ji akwụ gị ụgwọ o welu nsi nye unyu gị anya iburu onye nwụrụ anwụ. Ya bụ ibi ya abịa na kọntrị nọ ụbọchị gị na ya na-abọja aja amụwa n'ụlọ ọ kwụghị gị ụgwọ onye unyu gị anya. Arịrị na-egbu m. Igbo na-emesi onwe bụ ike. Onye ọ bụ na-abịarụ ka o biri gị ego kpọkwa mmadụ si mmadụ ya bịa nọdụ nso o jụọ gị ibe ijiri kpọ ndị mmadụ na ị na-ebi ihe ego isi ịchọghị ibiri ego ijebere onwe gị. Onye bịakwa ibiri ego gwakwa mmadụ egbukpọkwa na bụ ụmụazị be anyị gwakwa mmadụ onye ibizielu gị ego ije ga-agwa mmadụ o rubezi ọnwa o ji akwụ gị akwụ gị na ya na-abụ jekọ ọnụ onye gị nsi. Ibe m bụrụ nwanne ụnyaahụ tọjuru m anya ebe mmadụ onye obiri ego chọrọ igbu ya. Arịrị egbuwe m. Ndị na-eme ibe nwa oje ga-adịrị unu na mma ise. Oje ga-adịrị unu na mma ise. Oje ga-adịrị unu na mma ise.